Ndị be anyị ndewonu. Ọ bụ Ada Igbo na-ekwu na Igbo Media. N'Igbo Media, anyị na-ewetara unu ọtụtụ ozi gbasara ihe na-emegasị na Biafra Land, n'ala Igbo na mba ndị ọzọ. N'ụbọchị nke taata, o nwere ihe bịara n'iru akwụkwọ anyị nke anyị ga-agụpụtara unu n'ụbọchị taa. Anyị gụpụtachaa ya, unu egee ya ka ọha n'uju. Ị ga-esie ya, ị drọpụọla your comment, like kwa this our video and gbasakwa ya ka o ruo ụmụnna anyị n'ebe dị iche iche arụ. O nwere ozi anyị ji maka ebe tata n'iru akwụkwọ. Ozi nwanne anyị nwoke brother Paul Chigbo, ihe o kwugasịrị maka ikpe ekpere Maazị Nnamdi Kanu na ihe ọ chere ma ọtụtụ ihe dị iche iche ọ gwara ndị Biafrans. Ngwa gere ya ka ọha n'uju. Ka anyị wee mara way forward. Ife aba ahụ iri agara njem ikpe a. Ọ bụrụ otu o si bido, maka ọ bụrụ isi a na-anya ma ejebe ọgụgụ a na-anya ma anatawa. Ọ bụrụ otu o si wee bi ka o si wee bido. Mgbe o bidoro ọfụ mmegbu kalị, kịta mmegbu ahụ abawanye na o nwee ife bụ iti nwata tie ma nne ya bịara ịgbara ya ọgụ. Ọ jọgburu onwe ya. Anyị nọ be ndị ofe mmanụ were azụ ahịa, mana o doro ewu na ọkụkọ anya ma ọnụ mmiri okwu ọba ha o mgbe a na-atụ elekshọn oge nke Ambode na Jimmy Agbaje, ma ọnụ mmiri okwu nwunye onye isi ya na kịta, ma ọnụ mmiri okwu MC Oliọmọ, ma ọnụ mmiri okwu ọtụtụ mmadụ dị iche iche, ma one guy nọkwa UK ọrụ ya bụ ijide ndị Igbo na-ebi ka ya bas. Ọ na o nwebere ife anyị akụziri anyị, mana a na-ekwu ndị be anyị aka tụkwasa ịtụ onye iro ndụ gote ọnwụ. Ịtụ onye iro ndụ na-ene anya fụ na ndị Fulani nwudere enwude, ha nwa jee tọrọ ya na Kenya wee hapụrụ ndị ofe mmanụ, ha nwa wee bizie ikpe. Otu a ka a na-eme anyị 2 against 1, mana anyị nwa bụ 1 ahazi. Anyị bụ 1 indeed. Anyị abụ 1 indeed. Ọ dị mwute, ọ na-agbawa obi, mana ama m na ọ bụrụ ebe a ka o yi ebi. O nwe ajụjụ nchọ ka anyị jụọ onwe anyị n'ife niile a na-emenụ. Agha o nyere anyị uche eziokwu? Maka a sị na agha nyere anyị uche na ndị Igbo amaka ife. Amamife ahụ eji marụ ndị Igbo na iberibe anyị na-ada kịta kedụ nke ka nọ? Maka ọma iberibe anyị dafere ya oke. Oge ife ndị a na-eme, nke bụ eziokwu na nwanne ya nwoke nwee ebe o metachara ya dịka mmadụ, enwee ebe anyị nwa emetachara ya dịka mmadụ. Mana achọrọ m ka anyị tikọọ isi ọnụ gbaa izu way forward. Ife aba ahụ iri 10 years agarụ njem ikpe a. N'ime ahụ iri a, anyị emego ife niile anyị nwee ike ime ka ụkwụ anyị na-agbakwụrụ n'ala, mana anyị na-apach ọ na-eliki. Anyị ebuo n'egbe, anyị ebuo na mma, aha hijack go the protest, eme na ntọni ya, eme na organ harvesting na ya, ezuo n'ori na ya, eme na witch hunting na ya. Enweghị ụdị ife ọjọọ emebero kemgbe eji wee hijack ife a. Ọ bụrụ ife a ka nwanne anyị nwoke zubere site na nkụzi ọ na-akụzi. Kama ndụmọdụ nchọ ka anyị nye anyị bụ oge mkpọtụ aga na ejiro mkpọtụ ewinu case all point. Oge mkpọtụ agago, ma ọ bụdagodo ụdị mbọ ọ na-aba mgbe a nọ na ụlọ ikpe ụnyaahụ, nke bụ eziokwu na o metara ya. Iwe na-enwe bandịrị, clear conscience fears no accusation. O nwebe ihe nyegide mkpọtụ ebe a na-ebo gị ebubo, ọ dịka o nwere efe na-achọzi ikpuchi. Clear conscience fears no accusation. Ndụ gị dị n'aka ndị iro enekwasachị gị anya. Ekwuru m ya na ana mmụọ lere mmadụ ama agbatanwu ya, onye nwanne ya lere ada eme ya mgbata. O doo na-ewu na ọkụkọ anya na anya ụfọdụ ndị iro na ebe anyị nọ. Ọ ya ka m ji wee sị na onye a na-achọ achọ na-ezo ezo. Aka ụfọdụ ndị be anyị dị n'ife a na-emenụ. Kịta bụ mgbe anyị abịazi dọna ana. Silence is golden. Ibi ebe a na-ekwu ọtụtụ okwu, a na-enwe lesser action. Men who talk too much they do little. Ọ bụrụ ị na-akpọrọ ndị ofe mmanụ na-ebo ha ebubo ka anyị na-emewanye ya ka ọ na-akawanye njọ. Ndụ na ọnwụ nwanne anyị nwoke dị ha n'aka. Ọ bụrụ nke ịnya isi jee comment section na-abụ, ọ bụrụ ya n'aka ha ka ọ dị. Hapụgodo maka Chukwu okike abịa ma ndụ onye ọ na dị n'aka, mana ị nwee ike iwere ndụ gị nye ndị iro n'aka. A na-eme ya eme. Ndụ ya dị ha n'aka.
o kwesịrị ozi ị na-ewe ụdị iwe ọ na-ewe. Iwe a na-ewe ya ọ na-eme ka wounded lion, ọ na-eme ma oge ọ na-eme broadcast eji ewe mejọ ọtụtụ mmadụ ife dị n'iwe a. Nke ị nọ n'ụlọ ikpe na-agwazi the justice na-akpọghị iyi na-abara ya mba, ọ nọ ka mmadụ ịbịa be gị na-amanye gị ọgụ na-akpọ gị iyi na be gị maka otu esi nwee ụlọ ikpe. Ịnụ na ife abụ kọt onye dị otu a, ife abụ kọt onye dị otu a, ife abụ dia kọt. Ndị na-anọchite anya nwanne anyị nwoke n'ụlọ ikpe ha ma ife na-ekwu ọfụma. Anga na-enwe bandịrị. Ọ dadị mma ewe iwe ewebiga ya oke. Ekwesịrị ka a na-enwetụ remọs na anyị na-eme ife maka mmakwụ ebe a sị gị ya na ife niile o mee na o metachara ya mba, iwe ọ na-ewe na-eme ife ọ na-akawanye njọ. Ndị Britain play-kwa blind eyes and deaf ears. O nwere ife ha kwuru kemgbe ahụ n'agbanyeghị nọ citizen nke ọ n'ọdụwa citizen enugo onu ha mba. O nwere ebe ihe eji iwe wee mebie ife, onye ya agbarụ gị ọga ama afọ ebe ọ ga-esi wee tinye aka maka ine n'iyi a na-akpọ nene mba a na-aba n'agbanyeghị na ife a na-eme kwesịrị ebe ka a esi tinye aka wee gbube ọgụ. Ife ọsọ ọnya bụrụ e nwere ọfịs mmadụ ya nọ na ya, ụdị nje ọsọ ọnya dị enyekene respect to that office, not the individual. Ọ ife na-eme ebe a. Onye nwe Jizọs Kraịst bụ 11 times ka ọ dọjiri ọnwụ wee ganye mgbe oge ruru 11 times ka ọ dọjiri ọnwụ. Wisdom is profitable to direct. Ife emebigo n'ala Igbo. Ife emena ka anyị mara ebe anyị kwụ. Kịta ka ndị okenye ya apụta njem, ma ndị akparịrị ma ndị na-ewe iwe o ruo na n'omume maka a sị na ikpe ada ama nwa nze ebe nna ya nọ n'ọgba okwu. O rugo n'omume ma ndị gọvanọ niile chọọ ka obi otu a maka ife a dị orchestrated. Anyị ma ọkwa obi adịgo onye ọ na mma. Ndị senators ọkwa obi adịgo onye ọ na mma. Ndị dị guilty of one crime or the other ịma na ha pụtara anakwu okwu ejebọpụta their case file ka ha wee secure their political position or their political ambition. Ọkwa onye ọ na-enweta gị ife ọ na-achọ life imprisonment ọ ka dị better karịa death sentence. Ọ nwere onye egburu ọpụtakwa ọzọ, ọ bụrụ ife a na-abara mba. Anyị edebe isi n'ala. Ife a na-ekwu ọ bụrụ na ije na comment section n'afọ mba na-akpọ iyi n'anya isi ịma na ịkpọrọ nwanne anyị nwoke asị. Ịkpọrọ ya asị ndị agala extra mile. Ndị international community ya bata n'ife a ma ọ bụrụgodo otu esi ubunata ya na Kenya, ọ bụrụ mkpọtụ ka anyị eji wee kpọta ha all point. Enwe ndị nwere ogologo ụkwụ, enwe ndị nwere ego, enwe ndị nwere uche. Kịta ka onye ọ naghị abịa na round table. Ndị igwe in council ekwesịghị ịkụni njem. Oge nna anyị Ojukwu tupu ọ gbaa ọsọ, unu cheta na o nyere Chief Late Obafemi Awolowo aka. Enwere mutual agreement tupu o wee kpọpụta ya. Enwere diplomatic agreement tupu o wee kpọpụta ya. Emechazi betrayal became the resultant effect. Ebe o mechara ife ahụ, anyị ekwesịrị ịdị surprise na nke a mee. Oge atụcha Hope 93 tụchara Abiola election, ọkwụ na ife o kwuru odo na anya na anyị na ndị adịrọ compatible. Hapụ maka few individuals anyị na ha na-eme ka ife ma ọ bụ ụfọdụ ndị be anyị nụrụ ndị ofe mmanụ nwaanyị. Nke a bụ individual engagement. Generally enwero compatibility ebe anyị na ndị ofe mmanụ nọ. Nke ndị ugwu bụzi nke a nwere ebe eji okwu eje nke ahụ. Anyị adịrọ compatible. So ọ bụrụ nke mbụ anyị adịghị surprise. Ife dịzi mkpa bụ ka e nwee mutual agreement. Ọ bụrụ act of cowardice mana anyị edebe isi n'ala. Onwe ode ngwa agha ndị iro gị ya ejide. Enwere ife ọzọ ya eme na abụrụ ka isigo n'aka ha wee pụta. Na-ejere ije after 12 years nna ya Ojukwu nọ exile na Ivory Coast. Ndị ọdịka mmadụ wee jekwu President Late Shehu Shagari ka e wee bata agreement ka e nwee. Ọnụ ya ekwu ma ọ bụ nagoro ekwensu nwe ndị ya na ya dị na mma mana ka anyị kwụsịnatanụ mkpọtụ na mba na-enya isi maka onye ọna na-eme ya na-aghasara anyị ife. Ị na-eme mkpokọnata ka ị na-eme mkposasị. Ife a merụnụ na-ekpebiri ikpe ama ya life imprisonment. Ndị ekperima nọ n'ala Igbo nya bụkwa na opportunity unu eji wee bunye egbe. Ekwesịrị inwe ife dịka protest kịta
ekwesịghị inwe ike dịfa violence kịta. Otu anyị Igbo nwetụ relative peace maka mkpọtụ a ka eji wee ghasaa ife niile a. Ọ dị mma ka mmadụ mara ọnya ekwere ya. Kemgbe a na-eme ife a ntọ na-eme kidnapping ọzọkwa ya na ọsọ dị ya, ka m kwuru sị na anyị na-achọkwa ịdị ka ọnụ akọrọ anyị, na anyị na-achọ ịdị ka ọnụ akọrọ anyị. Ebe proscribụrụ nọ ndị terrorist a na-agba mbọ ka ọ pụta ife, onye ọ na-egbu na ala nke ya ebe ahụ, onye ọ na-enwudere eweta Biafra flag debe ya n'akụkụ. Mana anyị na-anụ ka a na-ekwu arịwa, na-anụ ka a na-ekwu Oduduwa freely, mana anyị nụ ha na-abịa fra abatabọhọn ya ebunye ngwa ọgụ. Onye bi na glass house ada atụ okwute kwukwa m ya ọzọ. Men who talk too much they do little. Ka akwụsị na oke mkpọtụ, maka mkpọtụ anyị nyere so wee mee ka anyị dị ka ọnụ akọrọ anyị dị ka ife ahụ ekwuru. A na-enye the dog bad name just to make sure na aha nge the dog. Unu fụ ma Gulak yo ala nkere ọnwụ Gulak na ya a whole lot. Ama m na-enweta nke ndị some politicians mere o. Enwe nke dị staged ka e wee fụ na ọ correspond. Onye bata o ji na-aba mba na court ọ na-ewute maka inene the anger, the rage of the anger dị ya n'ime. Efụkwa na otu o si eme ọ na-eme broadcast efu iwe a na-ewe ya maka ife a na-eme ndị be anyị. Ọ bara na agbụ ya n'obi mana egbuo m iwe enye m isi ameti ka esi wenye aka ebe a ka ọ nọ wee dabe ya maka ụdị iwe ọ na-ewe na mbọ ọ na-aba na idismiss ndị lọya ya jiri aka na-represent onwe ya. Ife niile na-abụcha ịgafe bandịrị. Iwe na-adị mma ka obe n'oke. Anyị ama alụcha ụlọ ma ya ọkụ. Mgbe nna ya Ojukwu jecha abata negotiate ebata, o melo down, ọ calm down, mana enwere anya a na-asọpụ ya maka ebube agụ na-eche agụ. Ife dike ji akpa ike dị ya na mbọ. Enwe anya asọrọ ya. Ọ batago n'iru Abacha ka ọ nọ wee maa Umaru Dukola. Ịfụ na leopard cannot deny its sports. Once a soldier is always a soldier. Mana ebe ifo na compromise go the security architecture anyị. Ife ame na kwara ama eji ike me na ana Igbo. Ka ha si abatazi ana Igbo ụlọ camouflage. Ịfụzi hiche nọ ndị agha obodo a. Ka eticha ndị repentant members ndị na-egbu mmadụ. Anyị amazikwa oke. Emarozi oke ndị amị, emarozi oke ndị terrorists. Ife dị na-abụ n'anya ụwa ka ọ na-eme. Ife dịzi mkpa bụ kịta emere ife a ụwa niile ma na-ekpere ikpe a. Ndị nwere ogologo okwu debe, ndị akwụkwọ debe, ndị ya akpọta the interest of international community. Maka nke eme na Kenya, ndị Kenya ekpekwuo na nke ha kwuo enye ha fine. Nke a bụ clear evidence. High court nọ n'ụmụahịa kwuo. So ebe nwere counter judgment tupu ewee bie ikpe a ka nwere every hope na o yesi ebe a wee pụta. Whether or the political achọ political so ife niile amaka ka o si ebe a pụta. Ọ bụrụ ife a na-afụrụ mba ewezuga Chineke ọgụ. Daalụ nne maka isonyere anyị n'iru akwụkwọ n'ụbọchị taata na Igbo Media. Ọ bụ na ihe anyị na-ewetara gị dị gị mma, gbaa mbọ gbasaa ozi a ma mekwa ka ozi arụtụ ụmụnna anyị n'ebe dị iche iche aka. Ngwa ka ọ dị.